na nchekwa obodo gbasara ndị na-egbu mmadụ nakwa ndị na-atọrọ mmadụ n'ike nakwazi mkpamkpa nke na-akpa n'ala Abia steeti. Otu ndị ahụ apụtago ma tinye ọnụ were na-asị Tinubu na gọọmenti etiti ka ha tọrapụ Maazị Nnamdi Kanu na-enweghị ihe mgbakwunye ọbụla nke ga-eso ya n'azụ. Onye isi ndị otu ahụ Rep. Obinna Agụọcha o kwupụtara nke a na Abuja n'ebe ndị ụlọ nnọchiteanya obodo gbakọrọ. Obinna Agụọcha kwuru sị na ọ bụrụ na alapụ Maazị Nnamdi Kanu dịka onye nke nwere onwe ya na a ga-enwe ezigbo udo n'ala Igbo niile. O kwukwazịrị sị na nlapụ nke Maazị Kanu ga-eme na ndị Igbo ga-amalitekwa na-alụpụta ma na-emepụta ihe dị iche iche nke onye apụta n'ezi ụbọchị Mọnde ọbụla kwụsịbụrụ. Ogbu onye akpa ntị werezi ohere a na-ekene Rep. Obinna Agụọcha nakwa ndị niile ya na ha kpakọrọ ọnụ were kwupụta ka a hapụ Maazị Nnamdi Kanu onye nke eji n'ikpe mkpegbu. A sịrị m Obinna Agụọcha na ndị otu ya ka unu jide ka unu ji, maka na onye mee nke dị mma anyị etoo ya. N'otu aka ahụ ka m jikwazi na-asị ndị gọọmenti etiti na ha họrịziri onwe ha n'ihe gbasara ọgbaghara nke na-eme n'ala Igbo niile n'ụbọchị taa, maka na ọ bụrụ na ha chọrọ ka ya wụ ihe na-eme n'ala Igbo kwụsị na ha ma ihe ha ga-eme na-enweghị ihe ọzọ bụ ịtọhapụ Maazị Nnamdi Kanu ka mkpamkpa na-akpa n'ala Igbo wee bụrụ ihe ga-abịa n'isi njedebe. Mana nke bụ eziokwu bụ na ha achọbeghị ka ya nwewe ihe na-eme kwụsị, ya mere ha ji na-agba ala okirikiri. Ogbu onye akpa ntị chọrọ iji ohere a were gosi ụnụ ajọ omume ndị nke bi na mba ofesi na-emeso ndị nke chọrọ ịbata mba ofesi ọhụrụ. Ndị ajọ mmadụ nke kpọrọ onwe ha ndị na-achọtara mmadụ ọrụ na-anapụ ndị nke na-achọ ịbata obodo oyibo nde kwuru nde naira iji were nwetara ha ọrụ na ha bata ya bụ obodo oyibo. Mana otu abụ ezi, mana nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ha enweghị ọrụ ọbụla ha nwere ha ga-enye onye ahụ na ọ bata ya bụ obodo oyibo. Ihe ogbu onye akpa ntị ji ekwupụtara ụnụ ihe ndị a bụ ka uche ụnụ dị ya nakwa ka ụnụ mụrụ akọ, ka ụnụ rapụ ịdaba n'aka ndị ajọ mmadụ ndị wayo nke dị otu a. Mgbe ọbụla ị chọrọ ime akwụkwọ obodo oyibo nke a na-akpọ work visa, ọ kachasị nke ndị mba United Kingdom UK, ị gakwa amụrụ anya gị dịka azụ bi na mmiri, maka oke adịghị eri ihe onye mụ anya. Ọ bụ ya ga-eme ka ị ghara ịdana n'aka ndị wayo fake job offers n'olu ndị iti. Ejikwazi m ohere a wee na-agwa gị ka ị gbaa mbọ ịhụ na ị nyochara nke ọma mara na ọrụ nke ha chọrọ inye gị ọ dịkwa adị n'obodo ahụ. Jụọ ezigbo ajụjụ gbasara ọrụ nke ha na-achọ inye gị tupu ị na-enye onye ọbụla ego gị maka akụkọ dị ntị njọ. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.